ya daalụnụ anọ mbeni ụbọchị tata mena nwene m oyi selukwu nye ashimala ka ọ bụkwa na oyi ubulukwu na oyi selukwu dọ n'ọgbame na ofu etiti na-ekwukọ n'ofu ọnụ basị ka anyị tie ọnụ na nye ga-erihe n'anyị aka ka anyị kwado asụsụ anyị na megani maka na asụsụ obodo anyị anaghị anyị mazi n'ebe mmiri si baa n'obodo Igbo abasị ka anyị chọpụcha ka anyị nyocha ka anyị nwa bụ onye so na anyị ka ịtụ ọnụ n'ime ka anyị mara ihe meni o ji bụ n'asụsụ anyị anazi anụ ọnụ na kpulue asụ wene nye ewepụ anya ka ibe emenachia n'aka jikwame onwori aka jikwame kwa ọfịa ome ụnọ asụsụ anyị abịazi onye ọ bụla anyị chọrọ ijikwame ashatọzi anọ onye Enuani bịa ọmụọ nwa ọgwụ afọ oyibo ọ chọkwa afọ oyibo ọzọ tụkwasị ya ọ bụrụzi asụsụ afọ anadiwe kwazi ụfọdụ etufugolugide afọ anadiwe si n'ama na onye ọpụcha ya ma nwee ike kene wee kene obodo wee si bịa abasị mba a na iselukwu a asọkwarichi nne maka na oge achọwe na enuwa ya aka ịta dịnị n'obodo nsi bịa na ọ bụ na ya ka ekene banye anya tata mana mefe ya n'okwu na ọmụgwọ oge o ji bụ na obi ụbụlụ bụ nsogbu abụghị na awa tupu aja ọbasị mba ọbasị na mmadụ adị eze ndo n'osisi ọkụ uso ọ chọsị obodo ọ ga-agbasi ọbabụla iselukwu bụ osi ya bụ obi bụ obi ọjụkọ esi m na ọbala obi ọjụkọ bịa maka na obi ọjụkọ bụ aka obi olise ka o si obi ọjụkọ ya ma ojụkọ obi mmenwa bụ ngozi bụ nwa ojụkọ obi nwanne m na-eme na anọbeni ọ ga-eji nye aka ji asụsụ Enuani anyị kwuo na onye ọ bụ mana oyi selukwudo igwe okwu na-eme na ọnụ na-ekwu okwu ka eme na asị mara apụcha n'ọnụ mbọsị na-ewefe hụ na-ewefe na enoyo bọọsụ asụsụ Enuani abansị one n'ime asụsụ Enuani ka ọsụ ọnwa ọ dị ndị ka iselukwu ọ dị ndị ka ọbịọ abansị na oyi iselukwu bụ eri enyi o mesịa me na-ekwu okwu ọ bụrụzikwa afọ agọsịkwa m afọ a bụ egwu ya nga afọ anwa agọsị na oyi iselukwu ka ọ bụ mana otebụ na John Johnson nke ọza amelome bụ one n'ime we ka o si bịa ka ọ bụ onye chukwu doye ka ọ bụ iselukwu doye amelomere nke ọ bụ n'ime mana afọ ọza gwa m nne onye bụ ọ bụ abansị na amariwa ka ụmụ mbọsị me na a ga-ewepụcha ka a wee tụnye ọnụ na nye gbasara asụsụ anyị na gịnị ya ka eme na ji n'ọbịa tata a ma ihe nye na ji ekwu okwu ka ọgwụ ụnụ onye ọ bụ ka ọ gwazikwa ụnụ nye mere ime na aji sị ya na isiokwu na ya ga-eneba anya tata gbasara asụsụ Enuani ya na nye anyị ga-eme ka anyị wee kwanichie ya bụ asụsụ daalụ na Chineke Chukwu ya gọzie ọnụ daalụ nwene ọ ga-adị ya ọgọ ịkwụ afọ ole mba nke o mere n'ife ọma ma ife gbasara okwu anyị ọma ka anyị si ekwu mbụ na ọ bụ na anyị ji na-eme politiks mba mana ife gbasara onwe anyị sị na nwa ju ebue abụ na nwa mụne m afa mbụ Victor Ifechukwude Egbuyenga onye iselukwu ka mbụ mụ bụ nwa Akim n'idi niile Egbuyenga ya mụ Akim mojekpọ ya mụ Egbuyenga n'ime abụ akwụkwọ onye isi agụ na Nyocha South dịka kwesị n'ebe na abụ ya mụ dike onye mụ m n'ebu Akim because oge ọbụla m na-ekwu nna ala ikike eshi afa maka ụmụ ife ọmụgọzi o je na akwụkwọ mana ụmụ ife ọgwa gbasara Enuani gbasara ọdịnala anyị nọọsị na nwa ju ebue abụ na nwa ije ebe ọbụla efu Shini Ifechukwu dịra ya bụ afa m hapụkarị nke Victor a na nwọhafe mere most of us ji zama afọ oyibo mana ife anyị ga-ekwu deri n'oshinne na ka anyị riga ekwu na eketa mana ife si ka ngwa ụlọ obikodo ikolobịa na ụmụ agbọghọ wade ejelu ya n'akwụkwọ ịnụ na ife okwu mgbe o nwere ka m si ekwu onye bụ onye bịa ka mụ na si blọị o wee bụrụ tata na ya eme ife ọ bụ na dịka n'afọ mbụ Victor Valentine ọ ma amaghị na onye isi ka m bụda so n'afa na language ọ dị very important our 21st century parents unu nke ọyadakwụrụ anyị imezi onye bụ onye iseyi ịbụ onye iseyi nwunye ịbụ onye obulukwu